Ohakpu ezigbo obodo obodo furu onwe fa n'anya Ohakpu ezigbo obodo obodo furu onwe fa n'anya Ohakpu ezigbo obodo obodo furu onwe fa n'anya Ohakpu ezigbo obodo Ohakpu furu onwe fa n'anya Ohakpu ezigbo obodo nwanne elibe ọ na-elota nwanne ya nwanne eligolu nọ na-adọgọta nwanne ya onye gafere ọkpọfeta nwanne ya ịfụnanya ga-afa dị ebio Ohakpu jide n'ukwu n'uche onye asị jide ka o ji nke ọ na-eme dị mma onye asịrị aka o ji nke ọ na-eme adịrọ mma ndị Ohakpu udo na ịfụnanya unu ji aga obodo anyị na-ekwu maka ya bụ Ohakpu Ancient Kingdom nke dị n'Oru West n'Imo steeti n'ọfa ka anyị na-ekwu maka fa asị na ife agba n'aka na-ejiri onye kili ya nụ na ife dị mma na ya na anya gbara akwụkwọ nụ na-ejiri igegbe kili mbụ aka ndị Ohakpu ịfụnanya unu nwere ebe unu nọ ka nwanne ji elu kwadebelu nwanne ya n'omume unu dị mma onye nwere nọ na-elota nwanne ya onye libe nọ na-echeta nwanne ya ndị Ohakpu jide enyi ka unu ji ụmụnne n'omume unu na-asọ m ụsọ omume unu n'ọmalụ mma nṅomie n'ụnụ malụ mma nṅomie agwa unu na-akpa ya ka nje etilu na-egwuo omume unu ka nje etilu na-egwuo ugbo na-eje eje ka m na-eso ugbo na-eje eje onye lagụ nwa egwu ma na-eso aga ugbo na-eje eje ka m na-eso aga Ohakpu ugbo unu na-eje eje ndị Ohakpu ugbo unu na-eje eje ugbo unu na-eje eje ugbo unu na-eje eje ka m na-abanye Ohakpu ugbo unu na-eje eje ugbo unu na-eje eje ofufe na-atọ m ụtọ unu anọrọ na gangi ife na-emebi obodo bụ gangi na gangi n'ọnọdụ obodo onye mebe nke ọjụọ unu agba aka wee gba ya okwu unu gbakwa aka na-agba ya okwu ọda nzosiri mụ ịbịa n'Ohakpu Ancient Kingdom dị n'Imo steeti n'Oru West na-enwelu ndị vajide obodo adadọ na nkịtị ịbịa n'Ohakpu na-enwelu ndị vajide ebube ịbịa n'Ohakpu enwelu ndị vajide ebube
enwelu ndị vaji dị ebube n'Ọhakpu enwelu ndị vaji dị ebube Ọhakpu bụ ezigbo obodo obodo furu onwe fa n'anya ndị Ọhakpu Ohakpu bụ ezigbo obodo Ọhakpu bụ ezigbo obodo obodo furu onwe fa n'anya obodo furu onwe fa n'anya obodo bido n'isi n'anya ka fa obodo furu onwe fa n'anya obodo malụ mma nke Ohakpu bụ ezigbo obodo agwa unu na-asa egwu obodo furu onwe fa n'anya unu malụ mma nke Ohakpu bụ ezigbo Ọhakpu unu na-ejeje obodo furu onwe Igbo na-ejeje ka m na-abanye Ohakpu bụ ezigbo Igbo na-ejeje ka m wepụ ọmasị obodo furu onwe fa n'anya asị na tebụl kwụle nwoke ọkpa na plank ka ọ ya gọnụ mana tebụl nke ndị Ọhakpu nwoziri ọkpa na ife obu bụ iron leg ezi onye anyị na-ekwu maka ya His Royal Highness Eze Victor Ugochukwu Ọkpụrụmba Eze Duruọha one of Ohakpu Kingdom Secretary Oru West Traditional Council of Imo State anyị na-asị gị chịrị anyị gaba na ọchịchị gị dị anyị arụ mmanụ asị na Ekene Eze bụ igbe kenelu m lọlọ gị Ugoeze Juliet Ọkpụrụmba Ugodibeze nwanyị ọma bilio anyị ejebe n'obi izu na sọ ka anyị jebe n'obi bedebe izu na sọ onye ka anyị na-ekwuzi n'ụlọ anya Ọhakpu ji afụ ụzọ anya ndị Ọhakpu ji afụ ụzọ nụ ebe afọ ka anyị na-ejenu distinguished barrister Osita Izunasọ OFR Kpakpando Senator representing Imo West Senatorial District Kpakpando Foundation Kpakpando Foundation na-enyelu ụwa aka Foundation oji enyelu ụmụ ogbenye aka Senator Izunasọ asị na ọchịrị mbụ ochie mma ọ gachi ọzọ nke chili mbụ ọ na-ejisala ọfụma ọbịa mere iji wee gaba aka ọzọ nụ ana m ayọ na-asa bụrụ na ọ ga-ekpe mee tiwelu President of Nigeria anya gị ka ichie Nigeria na ọ ga-adị mma Senator Izunasọ onye ọma na ị ga-adị ọ gị na-emelu ụmụ ogbenye ya ka Chukwu ji enye gị ngozi nụ Founder Kpakpando Foundation na-enyere ụmụ ogbenye aka nụ onye ọma mere ọgọ gị gaba na ọma ọ ga-adị afụ ndị ọrụ ezi maka Prọfesọ Uche Mbanasọ Nze Ugo Nnabuo ezigbo nwa udo ọzọ na Ọhakpu ọngụnwa bụ the first ambassador nke ndị Ọhakpu nwere former Nigerian ambassador na Cote d'Ivoire the first professor nke ndị Ọhakpu produsuru o gbuwara ụzọ ndị Ọhakpu ọngụnwa bụ onye izizi sere plan of electricity na Ọhakpu ngụnwa bụ the first copper
enyere award na Nigeria niile nụ. Iso na one of the first professor na cyber security, odogwu na cyber security. Ọchịrị ọzọ nwoke ọma, former secretary OBU na Lagos branch. Ndị nyere aka n'obodo erika nnenu, maka na ọ bụrụ aka yara na-edene n'ụwa nọ nke onye na-eme na-edene n'ụwa. Odogwu bụrụ ebu ma were ego ọ kpatalụ wee na-enyere ụmụnne ya aka nụ. Ụmụnne gị na-akọ akụkọ ọma n'isi gị nụ, maka na onye a si jide ka o ji ka ọ na-eme ede mmanụ, anyị si gị jidekwa ka ijide n'ụwa gị nụ. Gị na odozi akụ gị Adaobi mba na asọ lọlọ nze Ugonna buo nnọọ chiri ọzọ, ezigbo nwaanyị bilikwa ahụ. Anyị eji ebe n'obi eze bike nwosu ebe anyị nwere odogwu Ifunze Columbus nwosu eze dị ọra mmadụ sekọndụ n'amafọ. Ugo dị n'obi nwosu odogwu buru ebubili director and owner of Harrison Healthcare Service na New Jersey. Odogwu na-abụ ọzụzụ si ụmụazị o mekwuo ha employ na company ya. Ọ bụ nze Columbus nwosu ọ ya ma bụ onye mere empowerment na Ohakpu na 2006 ka o nyere loan without interest. Loan o nyere ndị youth ma ndị widows na Ohakpu. O nwekwuru oge o golu moto wee bunye fada ndị Ohakpu. Chief Columbus nwosu n'ọbịa bụ onye Ohakpu izizi nke bụ ụzọ ọja Amerịka. N'ọbịa bupere ụzọ ndị Ohakpu na Amerịka. Ife o melụ n'Ọhakpu, Igbo Ohakpu ji kpozie ya nụ wee chibezie ya echichi nụ. Chief Nze Columbus nwosu Nzokechukwu Remi ọzọ Akụnna Ezumokwu Chukwu mụrụ ọfụma n'Ọhakpu Kingdom. Akụ na-eme first n'Ọhakpu. Ewepụ dike obodo ajụ oyi. President General Ohakpu Think Tank International Club. Former President General Olu Association Kingdom of Belgium. Strong BP Igbo Union na Brussels. Chairman CEO Remy Martins and Michael International Limited. Nwabu obodo ya n'obi ezi ọya agụbata ụmụnne na-abụ bụ oyi nwanne dị na mba ofu obi ka fa na-abụji ebino ụmụnne na-abụfuru onwe fa n'anya. Kedu maka lọlọ gị lọlọ oju ugo ọzọ Akụnna bekee nwanyị ọma ị ga-egbe di ya dị n'Ọhakpu mana United Kingdom. Ezi nwanyị si mkpere wee bịa
Obereagu Nostra nwa egwu ọma ekele unu so na ndị Ohakpu ji wee dị ebube. Ezi maka High Chief CC Mbanaso Eze Ugochinyere na Ohakpu Kingdom Loru West Imo State. Ezi nwa ụtọzọ nwụsịrị wee gba egbe nwatị ala mụrụ ụba ha dara egwu ọma Agụnabụ CEO Mbanaso and Son Limited Chairman ụmụ Ohakpu Germany DRO IFIG Obi Nwanne Germany Founding Member Ohakpu Think Tank International Member Eze Council Ohakpu Kingdom Oluzurume General Treasurer Germany ọ napụrụ agụ ihe ọkpụrụ ọnụ na Ohakpu Imo Speaker na Hanover Germany Omere ọra na Germany Eze Ugochinyere ofu ogbokogbo nwadị ala ndị egwu ọma odogwu mulia mụrụ n'oke obi onye ọcha abịala ụwa n'oji iso na ndị si mụ kụrụ egwu m jebe nne n'ụwa na gị kwụ mụ n'azụ nụ ifeomi na-emelu m nne n'ụwa na Chukwu ga-akwụ ụgwọ Eze Ugochinyere nwaonye Ohakpu Obereagu kenelu gịnụ gị na odozi akụ gị Lọlọ Amuche Mbanaso Ugosi Mba 1 na Ohakpu Osodieme na Germany Ezigbo nwunye nwa Mgbeke Udozọ Chia Lady ụmụ nwanyị Ohakpu na Germany Obereagu Nostra nwa egwu ọma ekele unu so na ndị Ohakpu ji wee dị ebube. Ezi maka Injinia Onyeka Austin Emejuru Secretary General ụmụ Ohakpu na UK nwoke buru ebubili Obereagu Nostra nwa egwu ọma ekele wee na-asị na ị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Chifunze Dr. Clement Emeka Ezebike Nwosu onye ọma n'iso bilio ọjọ mma obodo ya ugwu eji eje mba Member People's Club International na Houston Branch Akaraka Foundation na Houston, Texas nwoke eji eje mba nwoke ọma na-enye enye ọchịrị ọzụọ nwoke fụrụ ihe ọma n'anya nwoke na-akwalite ọganiru obodo ya onye ọma birikwa ọngị nwa ji street light wee chụọ amafọ Ohakpu niile mmanụ ndị obodo gị wee gbakọ aka wee kpọọ gị ọchọ mma ebe ọbụla ifuru ife dị mma ị na-agba mbọ fụ na iwebatara ya na amafọ Ohakpu niile kenelu m lọlọ gị Lọlọ Gloria Sochima
Ezebike Nwosu Osodieme Ugosimba nwanyị ọma si Anam na Anambra steeti wee bịa. Nwanyị ndị be Ezebike fụrụ n'anya ọchọ mma obodo ya Obereagu nọstra nwa egbu ọma ekene gị nụ wee sị gị jide ka iji maka na onye asị jide ka o ji na nke ọ na-eme dị mma, onye asịrị aka o ji nke ọ na-eme adịrọ mmanụ. Na ndị ama afọ niile ekwenye n'azụ wee na-asị gị mere ọgọ gaba na ome ọ ga-adị afụ ndọ, ome ọ ga-adị ebeji akpachi ọchọ mma ndị Ohakpu na Obereagu nọstra nwa egbu ome gelegbu daalụ. N'ọbadị Okorie n'Obido Hodis onye ọma Chukwu na Somkpo Trejọra ụmụ Ohakpu na Germany. Gị na odozi akụ gị Juliet Okorie nwanyị ọma bilio, unu so na ndị Ohakpu yi wedo ebebe n'egwu a. Honorable High Chief Christian Nwosu agụbata ya ụmụ anụmanụ na-agbafusi enu agụbata ezi oyimo Social Director People's Club International na Tos River Branch nke dị na New Jersey. CEO Shalom Executive Right nke dị na New Jersey. Agụbata ezi oyimo Co-CEO Akaraka Foundation eji enyelu ụmụ ogbenye aka, feed the poor and touch their life to the glory of God. Mgbakalaga ma ọzọ mana emesịa n'ụlọ ọzọ ga-ananụ. Nwachi na-emelu wanụ na New Jersey ezi oyi n'ịgadị onye ọma na aka na-ada. Onye a na-ekwu n'elu ụwa donu na-enwele ife ọ na-emenụ maka na adị ekwu na nkịtị o. Agụbata n'Igbo odogwu High Chief nwelu grade n'ụwa niile. Agụbata ndị ka nji malụ People's Club ndị Toms Rivers na New Jersey. Mba na-abala agụ eziokwu na ọ bụ na nkịtị n'anya fụla agụ na ọ ga-agbalịla ọsọ. Agụbata ezi oyi m daalụ imelụ mmalụ People's Club of Nigeria International na America. Isi m tibe egwu m na gị kwụ m n'azụ no. Agụbata n'onye buru ebu ebugo co-founder Ohakpu Think Tank International Club PRO and international coordinator Ohakpu Think Tank International Club, the baby brother of Chief Mrs. G. Orie, the first lady of law Ohakpu,
ezi nwanne ọchọmma ezi nwanne nze Columbus Nwosu gị na-edozi akụ gị Ucheọma Lilian Nwosu Ugodi ya nwanyị ọma Obereagu bata Omobi di ya nwanyị ọma Obereagu nọsịra nwa egbu ọma ekele ọnụ unu so na ndị Ohakpu ji wee dị ebube daluo ezi maka Ekwule m Wọta Chidi ebe Kuodike one of Ohakpu CEO Group Chides Central Africa Limited isonu ndị Ohakpu ji wee dị ebube Obereagu nọsịra nwa egbo mekene gị nụnụ asị na Ohakpu bụ ezigbo obodo fụrụ onwe fa n'anya nụ udo na ịfụnanya ka ndị Ohakpu ji ebe nụ jide n'ikoro jene anyị jee mkpa Edmond Okechukwu ala asọ nwata akpọchi aka wanụ na Ohakpu Kingdom onye ọma na USA ka ị na-eme mmanụ Financial Secretary Ohakpu Think Tank International Club Founding Member Ohakpu Think Tank International Club onye ọma bilikwa Obereagu ekene gị n'egwu ezi maka Honorable Chief Fabian Nnamdi Ogbenna Egwuemoru nwoke bụrụ ebubirikwa Obereagu nọsịrị nwa egbo mekere egwu na Ohakpu bụ ezigbo obodo furu onwe fa n'anya n'ọya ka m ji etinu n'egwu a maka na asị na ife agba n'aka na ejulu enye ekili ya na ọ bụrụ ka onye ra na-edenu nọ nke onye na-eme na-edenu na nke ndị Ohakpu na-eme na-edenu n'ụwa nọ aide Ohakpu bụ ezigbo obodo furu onwe fa n'anya ndị Ohakpu bụ ezigbo obodo furu onwe fa n'anya Ohakpu bụ ezigbo obodo furu onwe fa n'anya kedu maka oke ada ndị Ohakpu Chief Barrister Mrs. Joyce G. Adaeze Nwosuorie Ada dị ọra mma wanụ n'Ohakpu nwanyị buru ebu bilio oke nwanyị ezi ada ndị Ohakpu ada ka ibi ya ọya nwa bụ nwanyị izizi chiri chief n'Ohakpu niile ọkwa ya nwa bụ the first lady of law n'Ohakpu nwanyị buru ebu ka ọ bụ nọ co-CEO go akara aka foundation eji enyere ụmụ ogbenye aka nụ ezigbo nwanyị bili asị na ife agba n'aka na ejiri enye kili ya nụ achara ugo nwanyị ọma ezi nwanyị Ohakpu ji wee dị ebube ezi ada ezigbo nwa late chief Nze Festus Ezebike Nwosu n'Amafọ nwanyị ọma bilio na Houston, Texas, America ka ị na-eme mmanụ na Obereagu nọsịra nwa egbo mekene gị
Yezi maka Ekwueme Fabian Nnaemeka Ekwueme Akụ na Ohakpu Chairman Stantec Ventures International Limited onye bụla ebubilikwa gị na odozi akụ gị Ekwueme Francisca Ngozi ezigbo nwaanyị ebilikwa nwaanyị maka esi alụ dị n'ụlọ Obereagu nọsịra nwa egbu omekele ụnụ Comrade Mike Udemba Sobili Secretary General Ụmụ Igbo Community na Greece n'Europe enyi ọha wanụ na Ohakpu onye ọma ndị Sowebili gị na odozi akụ gị Madam Kelechi Udemba ezi nwanyị ọma omobi di ya Osodieme nwanyị nwere ugwu ebe dị nọ Obereagu nwa egbu emekele n'unu dị mma nṅomi ndị Ohakpu kedu maka Obi Reginald Chinyere aka ekpuchi ọnwa 1 of Ohakpu Kingdom CEO Divine International Motors LLC iso na ndị Ohakpu ji wede ebube Etiokwe Eriokwe na Houston, Texas founding member Ohakpu Think Tank International Club onye ọma biri gị na odozi akụ gị Lady Ifeobi Amaricha nwaanyị biri Obereagu nọsịra nwa egbu omekele ezi maka Chief C.I. Eze Chukwu furu n'anya 1 na Ohakpu Kingdom Nze Okpuamoji Eze ala Ezigbo Patron Ohakpu Think Tank International Club President General Oluzume na Germany CEO Eze Cleaning Company na Germany onye ọma ndị so na ndị Ohakpu ji wee dị ebube na Germany Obereagu nọsịra nwa egbu omekele ezi oyibilio Chief Engineer Kelechi Okeke Leta Eze Ubom 1 of Ohakpu Ancient Kingdom Omeka nna ya gị na lọlọ gị lọlọ Mrs. Ugochi Kelechi Okeke Ugodie Ugosimba Ijele Ubom ndị ọma nụnụ Sowebili isi etrako Sobili afụ nwe lota nna na Ohakpu na Sobili gị na odozi akụ gị lọlọ Eberechukwu Anochiri odozi akụ trako ezi nwa afọ si Igbo Ukwu wee bịa omobi dị ya nwaanyị ọma Obereagu nọsịra nwa egbu omekele ụnụ na UK ka unu bizi ebinu
Yezi maka Honorable Francis Anayo Nweze, President General Ohakpu Autonomous Community, Chimereze 1 n'Ohakpu, Dika Nagbaru 1 n'Ohakpu, Dinodozi Akụgị, Lolo Mabel Ebere Nweze, Osodi eme nwanyị ọma. Unu so na ndị Ohakpu ji wee debide. Obereagu nọsịra nwa egbu omeke n'ụnụnụ. Kedu maka Ada nwanyị ọma o. Lolo Lady Tina Ngobidi Obiefula, Lady Sunshine ezi ada ndị Ohakpu, ewere nka lụọ di nwanyị ọma. Osodi eme nwanyị ọma n'egbu ọma. Treasurer Sunshine Ladies Club na New Jersey, USA, nwanyị malụ mabilio. Ezi maka Chief Hajinus Nwokoro mgbe Eze Akụdịnobi 1 of Ohakpu, Dinodozi Akụgị, Lolo Augustina Nwokoro mgbe ezi nwanyị bilio. Nostra ka unu na-eme mmanụ. Ezi maka Reverend Father Dr. Donatus Chris Mgbajụọ, MSP Ezeobu 1 of Ohakpu, onye ọma bilio. Iso na ndị Ohakpu ji wee debibelu. Obereagu nọsịra nwa egbu omeke n'ụlọ. Chief Moses Ogumba, onye ọma n'iso wee bilinu. Iso na ndị Ohakpu ji debibe. Eze Mezio 5 n'Ohakpu, Traditional Prime Minister n'Ohakpu Council of Chiefs. Kezi maka Chief Celestine Amụ Ebube, Eze enyi kwasara nke ịtọ n'Ohakpu. Chief Celestine Okeke, Eze Jiakụ nke ịtọ n'Ohakpu. Kezi maka Chief Donatus Obiefula, Eze Onyi ya nke ịbụọ n'Ohakpu. Chief Juda Noshiri, Eze nwanne Eriakụ n'Ohakpu, onye ọma n'iso wee bilio. Chief Cletus Alaso, Ezigbo 1 of Ohakpu Kingdom, iso na ndị Ohakpu ji debibe. Ezi maka Chief Nicholas Mbanaso Akụmezie 1 of Ohakpu Kingdom. Kedu maka Honorable Chief Atueyihem Livinusu n'Ozobili JP Obinakweze 1 of Ohakpu, Palace Secretary Ohakpu Council of Chiefs. Chief Cypriel Aluwele, Eze Nwapurife 1 of Ohakpu. Chief Fatumba Naso, Eze Chinyere 1 of Ohakpu Kingdom, onye ọma. Iso na ndị Ohakpu ji bilinu.
ezi maka Honorable High Chief Chukwuma Andrew Paul Ogbuefi Nukoefi nke mbụ n'Ohakpu Kingdom, the CEO of Abanko International Company Limited, Japan, the CEO Sensonic and Ohakpu Royal Heritage Company Limited, Mayor ndị Igbo na Kumagaya, Treasurer Ohakpu Think Tank International Club, Founding Member Ohakpu Think Tank International Club, Ugochinyere Mba Eze Omogo Ojimoto Emogo na Japan, amakwo na ị ga-emere obere agụ n'Ọstra nwa egbu ọma nke ya nụ afụdike ebiabịa n'ikenu. Ezi nwa Chief Silvanus Chukwuma mụrụ ọfụmanụ, ezigbo nwa eze nwa ọha nwa eze, ezigbo nwa the former traditional prime minister of Ohakpu Kingdom. Ọ sịkwa nke na ezigbo nwanne ya Chief Augustus Chukwuma, Managing Director Abanko Investment Company Nigeria Limited, onye ọma bụrụ ebubili obere agụ n'Ọstra nwa egbu ọma ekene gị iso na ndị Ohakpu ji wee dị ebebenu. Chief Donatus Aluwele Eze mmiri ọma 1 n'Ohakpu Kingdom, ọkpụkpọ nyere agụ na Japan, Founding Member Ohakpu Think Tank International Club. Kedu maka Chief Boniface Ihegbulem Eze Nwabishiri Obi 1 of Ohakpu Kingdom, Chief Chigozie Ụkpabịa Eze Chigoziri 1 of Ohakpu Kingdom, Chairman CEO Goodrich Cosmetics Nigeria Limited, Founding Member Ohakpu Think Tank International Club. Onye ọma n'iso wee bilinu odogwu na ịgadinu. Chifu Nnamdi Udezuka Eze Ogbuefi Eze Diakụ n'Ohakpu, Eze si na Chio iso na ndị Ohakpu ji ide ebube. Ndị ọma na unu ga-adịnụ Sachas Uche ji Igbo Odu enyi na Bele Akụ enwe ebe nke mbụ n'Ohakpu CEC Friends, Founding Member Ohakpu Think Tank International Club, iso na ndị Ohakpu ji wede ebubenu. Ezi maka Nze CS Aluwele Nze ezi afa ka ego 1 n'Ohakpu, Founding Member Ohakpu Think Tank Club International, odogwu na South Africa. Gị na lọlọ gị Lọlọ
CC Aluwele ọdụkọ na mba nwanyị ọma Obereagu Nostra nwa egwu ọma ekele ụnụ. Kedu maka Honorable Chief Okwuchukwu M.E. Akunna Kwe the second Akụchere obodo ya Grand Patron Ohakpu Ancient Kingdom, founding member of Ohakpu Development Union. Unu nwa bụ ndị wetara autonomous community n'Ohakpu ma wetakwu ọkụ n'Ohakpu. Isokwa na ndị butelu kọleji Ohakpu. Founding member Ohakpu Social Club, First ODU PRO, Second President General ODU, former Councillor representing Ohakpu. Ndị Ohakpu niile na-ekele gị n'ọlụ ọma nke ịlụ n'Ohakpu, mana ya okwu Chineke nna onye gị ogologo ndụ na-arụ isi ike. Anyị na-echetakwala ọlọ gị Ezinne Teriza nne ya Akunna, onye nke rapụrụ ụwa wee naba mmụọ. Anyị na-asị ka Chineke nabata mkpụrụ obi ya n'udo na ndokwa. Japan ka anyị na-awụnyezidu, ka anyị gazi ite odogwuo, ka anyị gazi ite ofe okpokokpo nwa ndị Ohakpu nno. Injinia Nnechukwu Ugochukwu Loveday Ezigbo ofu nwa ndị Ohakpu nno, ofu nwa jụrụ bịamụ na nwa. Chairman CEO Ugo Best Group of Companies Limited, ọzọ Nwinyanga na Japan, ọzọ Nwinyanga na Ohakpu Kingdom. Obereagu Nostra nwa egwu ọma ekene egunu. Iso na ndị Ohakpu ji wee dị ebube nụ. Honorable Tochukwu Mbanaso Ọhamadike nke mbụ na Ohakpu Kingdom, Oyi of Umuahia, onye ọma n'iso wee biri o. Iso na ndị Ohakpu ji wee dị ebube nụ. Obereagu Nostra nwa egwu ọma ekele unu n'egwu nụ. Wee na-asị ndị Ohakpu si unu jide ka unu ji nụ, na onye asị jide ka o ji nke ọ na-eme dị mmanụ, onye asịrị aka o ji na nke ọ na-eme adịrọ mma. Anyị na-anọ Ohakpu bụ ezigbo obodo. Obodo fụrụ onwe fa n'anya. Ohakpu bụ ezigbo obodo. Obodo mmadụ mma nnọde. Ohakpu jide ugwu. Obodo fụrụ onwe fa n'anya. Obodo dịrị mma nṅomi. Obodo mmadụ mma nṅomi. Obodo mmadụ mma nṅomi. Obodo nwanne ma nwanne ya. Nwanne libukwa na ọ na-elifọlụ